onye nkuzi anyị. Ndewonu. Kedu ka unu mere? Ọ dị mma. Ọ dị mma. Tupu anyị ebido ịmụ akwụkwọ nke taa, aga m achọ ka onye ọbụla kọwaa aha ya, kọwakwa onye ọ bụ. Gịnị bụ aha gị? Aha m Pete Ọlaedo. Gịnị bụ aha gị? Aha m bụ Bike Ebo. Ọ dị mma. Gịnị bụ aha nwanne unu? Aha m bụ Gogo. Aha ya bụ Gogo. Gogo, kedu ka ị mere? Ama m na ị dị mma. Okay. N'ụbọchị nke taa, anyị ga-amụ Igbo. Asị m na anyị ga-amụ gịnị? Igbo. So, this is Igbo 101. Igbo gịnị? Igbo 101. Igbo gịnị? Igbo 101 and I love you, teacher. Igbo gịnị? Igbo 101. Aga m akpọlite ofu onye jụọ ya ajụjụ n'Igbo. Okay? Ọlaedo, gịnị bụ come? Bịa. Gịnị bụ go? Gaa. Gịnị bụ hello? Kedu? Gịnị bụ good morning? Ụtụtụ ọma. Achọrọ m ka ị na-ekwusi okwu ike, okay? Okay. Gịnị bụ good afternoon? Ehihie ọma. Gịnị bụ good evening? Mgbede ọma. Gịnị bụ good night? Kachifo. Okay. Bekee, orule na genwa. Bekee, gịnị bụ come? Bịa. Bekee, gịnị bụ go? Gaa. Gịnị bụ hello? Kado. Gịnị bụ good morning? Tutu ọma. Gịnị bụ good afternoon? Ehihie ọma. Gịnị bụ good evening? Mgbede ọma. Gịnị bụ good night? Kachifo. Kachifo. Mgbakọrọ n'onwe n'aka. Clap for yourself. Yes? Do we write it now? Yeah, you can write it. Okay. Anyị amụchala ihe nke taa. Ọ ga-adịkwa n'ụbọchị ọzọ. Kachifonu. Kachifo. Kachifo.